Kamuta Chukwuma Soludo bụ onye nke gwara ndị Anambra ọnụ n'ụzọ ije ka ha gbaa mbọ wee katọọ ọnya bụ asịrị bụ nke a na-ebugharị okirikiri n'igwe nzikọrịta ozi banyere enweghị nchekwa n'ime steeti a dịka o kwuru wee sị na Anambra nọgidesiri ike dịka ndị nke nwere nwa obere iche aka mgba na nya bụ ọrụ nchekwa n'ihe bụ nke nyocha bụ nke wetara nso nso a site n'aka otu na-akwụ maka ya bụ nyocha ka gọvanọ kpọrọ oku ahụ n'Ọka ma bụrụkwazị n'oge a gara n'ihu wee guzobe mmemme inwe aṅụrị nke ekeresimesi maka ndị niile bụ ndị nke so na otu kansụl ndị nna ya nakwazi ndị nne bụ nke na-elekọta otu ahụ anya. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ. Gọvanọ Soludo nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ osote ya bụ dọkịta Onyekachukwu Ibezim kọwapụtara mbọ ha na-agba iji wee hụ na enwere ezi nchekwa ndụ na akụnụba na Anambra steeti ma too otu Abga Apostle Forum maka mbọ dị iche iche ha na-agba iji wee hụ na apụga guzosiri ike ma nwee mmeri n'ihe nrọpụta ọ ga-achị Anambra steeti a ga-emerube n'afọ na-abịa abịa. Onye ji ọkwa National Convener nke ya bụ otu Abga Apostles Forum bụ Chief Nchekwa ya na onye jikwazi ọkwa National Director nke Strategy nakwa Compliance nke ya bụ otu bụ Maazị Emeka Ozumba kwupụtara na ya bụ otu bụ nnọọ ndị nwere mkpebi ịkwanyere ndị ndu ha ugwu n'oge ugbu a n'ihi mbọ dị iche iche ha na-agbara ya bụ otu nakwazi mbọ ha na-agba iji wee hụ na Abga na-aga nke ọma ma kwee nkwa na ya bụ otu bụ nnọọ nke na-agbasi mbọ ike ịhụ na onye ọbụla ji otu Abga wee zọọ ọkwa ọbụla na Anambra steeti na Nigeria gbaa gburugburu ga-atụrụ ugo. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.